ihe mere nke abụọ, isi nke 32. Mgbe e kwuchara ihe ndị a n'ụzọ kwesịrị ntụkwasị obi, Sennacherib eze Asiria bịara na Juda gbaa obodo ndị siri ike gburugburu ma chee echiche imeri ha n'onwe ya. Mgbe Hezekaya nụrụ na Sennacherib abịala na ebumnuche ya bụ ịlụso Jerusalem ọgụ, o kwekọrịtara na ndị isi ya ka ha gbochie mmiri si n'isi iyi ndị dị n'ezi obodo ahụ pụta, ha wee nyere ya aka. Mgbe ahụ, ọtụtụ n'ime ndị mmadụ zukọtara ọnụ wee kwụsị isi iyi na iyi niile na-esofe n'etiti obodo ahụ, na-asị, "Gịnị mere ndị eze Asiria ga-eji bịa chọta ọtụtụ mmiri?" Mgbe ahụ, o ji obi ike wuo mgbidi niile gbawara agbawa, wuo ụlọ elu na mgbidi ọzọ n'ezi, wughachi Milo na obodo David, wee wuo ọtụtụ akụ na ụta. O wee kpọta ndị isi agha n'etiti ndị mmadụ, kpọkọta ha nso ya ruo n'oke ala ọnụ ụzọ ámá obodo ahụ, wee gwa ha okwu n'olu dị jụụ sị, "Ọ bụghị otu ahụ ka unu ga-esi gaa ebe ọzọ. Dị ike ma nwee obi ike, unu atụla egwu ma ọ bụ tụọ egwu eze Asiria na igwe mmadụ niile so ya, n'ihi na e nwere ndị nọ ebe ahụ. Ndị ọzọ so ya na Onyenwe anyị Chineke anyị, inyere ya aka n'ịlụ agha." Mgbe ahụ ndị mmadụ bụ ya bụ ngwa agha anụ ahụ, mana okwu Hezekaya eze Juda kwadoro ya. Mgbe nke a gasịrị, Sennacherib Jerusalem mgbe ọ nọ na-emegide Lakish na ọchịchị ya niile ya na ya, eze Asiria zigara ndị ohu ya na Hezekaya eze Juda na ndị Juda niile nọ na Jeru ya. Otu a ka Sennacherib eze Asiria kwuru. Otu a ka Sennacherib siri tụkwasị obi ịnọgide na "Gịnị ka unu na-eme n'oge nnọchibido ahụ? Hezekaya ọ dịghị akpali unu igbu onwe unu site n'agụụ na akpịrị ịkpọ nkụ? Ka anyị kwuo, Onyenwe anyị Chineke anyị ga-anapụta unu n'obi ike n'aka eze Asiria. Hezekaya n'onwe ya napụrụ unu ebe ofufe unu na ebe ịchụ aja unu." Hezekaya o nyere iwu ka Juda? O kwughịkwa okwu ka o kwuo sị, "Unu ga-efe ofufe n'ihu otu ebe nchụaja ma suo ihe nsure ọkụ n'elu ya? Unu amaghị ihe mụ na nna m mere ndị mba ọzọ niile, chi nke mba ndị dị iche iche nke mba ndị ọzọ ha nwere ike ịla n'iyi n'aka m, napụtara ala ha niile nke mba ndị ahụ ndị nna m ochie bibiri, nwere ike ịnapụta ndị ya n'aka m, na Chineke unu nwere ike ịnapụta ha. Ya mere onye n'ime unu ka Hezekaya ghara iduhie unu n'ụzọ dị otu a. Unu alaghachikwala azụ n'ebe ọ nọ, n'ihi na ọ dịghị chi nke ọbụla n'ime chi nke ọbụla. Mba ma ọ bụ alaeze enweghị ike ịnapụta ndị ya n'aka m na n'aka nna nna m ha. Lee ka chi unu ga-esi napụta unu n'aka m." Ndị ohu ya kwukwara okwu megide Onyenwe anyị Chineke ma megide ohu ya bụ Hezekaya. O dekwara akwụkwọ ozi na-ekwujọ Jehova Chineke Izrel ma na-ekwu okwu megide ya, na-asị, "Dịka chi mba dị iche iche nke mba ndị ọzọ enweghị ike ịnapụta ndị ha n'aka m, otu ahụ ka Chineke nke Hezekaya agaghị anapụta ndị ya n'aka m." Ha wee tie mkpu n'okwu ndị jụụ megide ndị bi na Jerusalem, bụ ndị nọ n'elu mgbidi, ịtụ ha ụjọ ma tụọ ha ụjọ. Ha wee were obodo ahụ. Ha wee kwuo okwu megide Chineke nke Jerusalem dịka megide chi nke ndị dị n'ụwa, ya bụ ọrụ aka mmadụ. Ma eze Hezekaya na Azaya onye amụma nwa Emọz kpere ekpere megide nke a wee tikuo Jehova. Jehova wee ziga mmụọ ozi nke bibiri ndị isi agha nke eze Asiria, ndị dike niile, ndị isi niile. O wee laghachi n'ala ya n'ihere. Mgbe ọ banyere n'ụlọ chi ya, ndị si n'afọ ya pụta gburu ya n'ebe ahụ na mma agha. Jehova wee zọpụta Hezekaya na ndị bi na Jerusalem n'aka Sennacherib eze nke Asiria, n'aka ndị ọzọ niile, ma debe ha n'akụkụ niile.
Ọtụtụ mmadụ nwetara onyinye nye Jehova na onyinye nye Hezekaya eze Juda na Jerusalem, nke mere na site n'ebe ahụ ka e bulie ya elu n'ihu mba niile. N'oge ahụ, Hezekaya dara ọrịa ruo ọnwụ. O wee kpee ekpere nye Jehova, onye gwara ya okwu ma nye ya ihe ịrịba ama. Ma Hezekaya enyeghị ụgwọ ọrụ dịka ụgwọ ọrụ e nyere ya si dị, n'ihi na obi ya dị elu, iwe wee bịakwasị ya na Juda na Jerusalem. Ma Hezekaya wedara onwe ya n'ala mgbe obi dị ya elu, ya na ndị bi na Jerusalem. Iwe Jehova abịaghịkwa ha n'oge Hezekaya. Hezekaya nwekwara ọtụtụ akụnụba na nsọpụrụ. O wee weta akụ silk na ọlaedo na nkume dị oke ọnụ ahịa na ihe na-esi ísì ụtọ na ọta na ihe niile dị mma, n'ụlọ nkwakọba ihe maka ọka, mmanya vaịn na mmanụ, na ụlọ anụ ụlọ maka anụmanụ niile, na ubi maka ụlọ anụ ụlọ. O wee wuo obodo maka onwe ya, nweekwa atụrụ na ehi na ọtụtụ ihe omume. Hezekaya bụkwa ebe Chineke nyere ya ọtụtụ ihe. O mechiri isi iyi mmiri si n'obodo David nke si na Gihon n'ọdịda anyanwụ, ma o dugara ha ozugbo n'ala n'ihi ndị ozi nke ndị si Babel, bụ ndị zigara ya ka ọ jụọ ya ajụjụ banyere ihe ebube ndị e mere n'ala ahụ. Chineke hapụrụ ya ka ọ jụọ ya ajụjụ ma mara ihe niile dị n'obi ya. Banyere ihe ndị ọzọ Hezekaya mere n'ezi omume ya, lee, edewo ha n'ohu nke Azaya onye amụma, nwa Emọs, n'akwụkwọ ndị eze Juda na Izrel. Hezekaya wee daa n'ụra ya na nna nna ya. Ha wee lie ya n'ili kachasị elu nke ụmụ David. Ndị niile bi na Juda na Jerusalem kwanyere ya ugwu mgbe ọ nwụrụ. Manas nwa ya wee chịa n'ọnọdụ ya.